Aka na-achị Anambra Steeti bụ Ọkammụta Chukwuma Soludo ekwupụtago na ọchịchị ya ga-amalitezi wee tinyebe n'ọrụ ya bụ amụma iwu machiri ịdị na-akpụgharịzi ewu makwa ehi n'ebe na ebe ọbụla ịkpa nri na steeti a. Ejike Abana wetara ozi a kwupụtara na aka na-achị steeti a kwupụtara nke a n'oge o nwere nzukọ ya na otu kọmitii ahụ ọ bụ oke na ọrụ ha inye aka wee gbochie ma kwụsịkwanụ ịdị na-akpụgharị ehi makwa ụmụ anụmanụ ọbụla ịdị na-akpazi nri n'ọhịa. Gere akụkọ ahụ ka ọ ha n'uju. Ka gọvanọ si kọwaa, n'agbanyeghị na ya bụ iwu bụ nke etinyegoro n'ọrụ kemgbe otu afọ gara aga, ndị na-achị ehi gakwara n'iru na-achịgharị ehi ha n'ebe dị iche iche na-adakwa ya bụ iwu ewepụtara. Dịka ọ na-ekene ya bụ kọmitii maka otu ha si arụsi ọrụ ike, ya bụ gọvanọ kwuru na Anambra na-akwalite imekọta ọnụ nke mmadụ ncha, tụmadị ndị na-achị ehi. O mere ka amata na ha ga na-achị ehi ha etu iwu na omenala steeti a si wee dị. Ọ kọwara na n'ihi na ọchịchị ya amalitego ịkụ osisi dị iche iche na-enweghịzi ana ebe a ga na-achịgharị ehi. Gọvanọ mekwara ka amata na ya bụ atụmatụ bụ nke a na-eme iji wee chekwaba gburugburu Anambra site na iju na mbuze nke na-erichapụ obere ana nke steeti Anambra nwere. Ọ gwaziri ha ka ha leba anya iji nwayọọ na-amalite ịchị ehi n'ụlọ n'ụlọ, bụ nke o kwukwere na ọ ga-aka mma ma nyekwa ọtụtụ mpụtara.